Hello, Biafrans and lovers of freedom all over the world. My greetings to each and every one of you. God bless you all. As you can see from this video, these are fake men of the Eastern Security Network, ESN. But these men you are seeing in this video are fake. And they were formed by the governor of Imo State, who we all know as the Supreme Court governor of Imo State, or as some people may like to call him, the Fulani governor of Imo State. This is the man the Fulani imposed on the people of Imo to govern them with iron fist. And what this man is doing is to recruit fake ESN members and give them guns and machetes so that they can commit crime, which he will then label as being committed by the genuine members of the Eastern Security Network. But today, God have caught up with him. When you say I buy the model of one way, you man, oh, the way you can the ESN use. Then the ESN I can the halal. As an Nnamdi Biafra. Yes, sir. We do by ESN, I go get meeting a bay from the Biafra. I can be novice in novice. Yes, sir. Okay, then my last gala around the Biafra. Yes, sir. Et moi, Mazi Nnamdi Kanu. So na picture can now. La picture qu'elle a fait. Yes, sir. Then the ESN no la ro. Obela akpuru mu nwanne ha jele egbu ka obila echekwa obodo be ha. Maintain nke bezoku ezoku. Ona nno. Even aboni bara mama de egbe inu mbo mo efoze egbe onya ahụ n'ọkụ mo n'aka. Okay, ihe ijila aka ọ gịnị? Ihe abụ egbe. Onye buru abata obodo a. Mụ bịa, ihe njiwe buru ya bụ onya ahụ kpọmụ because all my superior ka ọ bụ. Onya nwa kwesịrị iji ya, but based on onya machine and oyi ho akpa buru ibu. Mụ nwere nnukwu. Okay, thank you. Akwa isile ebe onye Okija. Yes, sir. Odiri ihe ole emela Okija bụ unu? No, sir. Why? O meburu before PGI wee bịa tie security. The PG na-etie security. O mezie gịnị? Ọkwụsịzie. Yes, sir. Then ebe ị bịaziri obodo dị enwe security. Mba, sir. Mgbe onye akpọrọ m, ịma agwa ngị sị gị na amahụ m ebe anyị. Don't worry. Okija enwego security abi? Yes, sir. Then ụnụ ahapụzie Okija bịazie ebe ọbụla anyị kpọrọ gị ikwere jee na-abịa ebe I believe na ha enwe security. Akwa ya? Yes, sir. Okay, now obodo ị batara na nwere a the strongest security outfit bụ uli a ị batara nwere ya. Uli nwere security. Kama na anyị adịghị eme ihe ndị ihu akwụkwọ dịka otu other people si eme. Before Oga Ken eme aka coordinate ya bụ ụnụ na ajụzi oyi then batabazi uli ka ị bịa kpamkpamkpa obodo ebe dị enwe security. Onya ga amala ihe ụnụ ya ala eri ihe ndị Okija na-asọ. Then ọ kpọrọ gị ka ụnụ bịa kpụrụ Chidebere. Then Joshua ka onye Chidebere abụ to you. Nwa nwanne gị nwoke. Onye Chidebere abụ to you. Nwa nwanne gị nwoke. Then biko ele-egbughị oge ihe a na-eto ogologo. Kedu ka isi wee mara these people mana kampụ ha lọsụ a? O nwere somebody na-abịa na nke m. Onye adazi onye nke ole ekwu. Onye a na-eme ọ bịara m ekpere. Mana ihe a na-emezi na be m, ọ sị na ya ga-akọnekt ndị otu ha. Ke ụdịrị ekpere ile ekpere ke nke ile ekpe ihe a? Ekpere m nsọ kere afọ chọọchị gị? Saturday ka ile eje. Okay, Saturday ka ile eje. Then ịmara obodo a nwee ịmara security nọ na this town? Yes, I'm a now with security. Okay, thank you. Don't go far. Kedu ọdị ihe a here? Madam, stand up. Ka onye bụ sharp. Kedu onye bụ? Ibu whose wife? Bishop Joshua Nyamechi's wife. Onye? Bishop Joshua Nyamechi's wife. That's a bishop now is in doubt. Akwa gị nwa mee ka ị mara ebe a lawyer. Welie aka gị elu. Ebe a lawyer. In the real face of law now, your husband o mere ọfụma ka o meghe ọfụma? In the real face of law, your husband, a lawyer as you have claimed to be, because we know that you are not a real lawyer. Adịghị nke gago law school. But coming to law, your husband o mere ọfụma ka o mere, unu emere ọfụma ka ọlụ unu emere ọfụma?
I frustrated. Una frustrated. Thank you. Hold on there. Hold on. Onwego mgbe my brother coming. Onwego mgbe ngila adigi kpọrọ some people ha abịa kurisie ụlọ ndị mmadụ before mgbe bịakwa ozu your mother-in-law. Oga, onwego mgbe apịarisi alụmaka obe ụlọ be nwanne gị nwoke. Unu jere zone 13 barista Okoli jere belu ha. Onwego mgbe ihe dị otu a mere. Onwego mgbe anyị mere this kind of thing na bụ. Okay, then ukwu akpụ ebe ahụ ị nọ. Kwa gị nwa bụ onye nwere ihe ala ukwu akpụ ebe ala Ife. Okay. Then kedu ka nwaanyị ka isi wee mara these people? Ka ihe gwara anyị before maka nwunye gị and the contact ka isi wee mara these people? Because of ihe a na-eme. Nwunye gị natara nọmba ebe. O nwere somebody a na-akọ akụkọ and mgbe n'obi nji wee jee ebe ahụ ihe a na-efu na-eje na nke ya ọ ga-achọpụta ihe anwa. Okay, hold on. Then isi na ọ bịara akpọ ụnụ ka ụnụ bịa gbude Chidiebere, ụnụ bịara arrest. Ọ ịbụ military ka ịbụ police? Eso m ESN arụ ọrụ. Iso ESN? Yes, sir. Arụ ọrụ? Yes, sir. So ịbụ one of the ESN? Yes, sir. Okay, ihe ọrụ otu a ka ndị ESN si arụ? Onye isi abanyere m ọrụ ọkwụ amụọ ihe m ha na-arụ na ya. Ụdịrị egbe a iji ka ndị ESN na-eyuzu? Mba, sir. Then ndị ESN a nke ndị ha na-arụrụ ọrụ? A sị na a na-arụ ndị Biafra ọrụ. Ndị Biafra? Yes, sir. Mgbe iji wee baa ESN akpọgo gị jee mitin ebe ifuru ndị Biafra ahụ? Ọ ka bụ novice na ihe a na-arụ ebe ahụ. Ị ka bụ novice? Yes, sir. Okay, then malasi gị ala arụ ndị Biafra ọrụ? Yes, sir. Ị ma onye Mazi Nnamdi Kanu bụ? So na picture ka nna. La picture ka ị na-afịa? Yes, sir. Then ndị ESN, ihe ESN na-arụ ọ bụ ile akpụrụ ụmụ nwanne ha jeele egbu ka ọ bụ ile echekwa obodo be ha? Mentinu nke bụ eziokwu onye m nọ ibi na agbanyebara m mmadụ egbe ịnụ mbụ ma ya kwesịrị ịgba onye ahụ n'ụkwụ ma ọ n'aka. Okay, ihe ijila aka ọ gịnị? Ihe a bụ egbe. Onye buru ya bata obodo a? Mụ bụ ya, ihe nji wee buru ya bụ onye ahụ kpọ m because ọ ma superior ka ọ bụ onye ahụ kwesịrị iji ya bụ based on ọnya machine and oyi ha akpa buru ibu mụ nwere nnukwu. Okay, thank you. Akwa isiri ebe onye Ọkịja? Yes, sir. Ụdịrị ihe ọla emela Ọkịja bụ ụnụ? No, sir. Why? O meburu before PG ya wee bịa tiezie security. Then PG na-etinye security. O mezie gịnị? Ọ kwụsịzie? Yes, sir. Then ebe ị bịaziri obodo ya enwe security? Mba, sir. Mgbe onye akpọrọ m ịma agwa ngịsị gị na amahụ m ebe anyị. Don't worry. Ọkịja enwego security abi? Yes, sir. Then ụnụ ahapụzie Ọkịja bịazie ebe ọbụla anyị kpọrọ gị ikwere jee na-abịa ebe I believe na ha enwe security. Akwa ya? Yes, sir. Okay, now obodo ị batara na nwere the strongest security outfit bụ uli a ị batara nwere ya. Uli nwere security. Kama na anyị adịghị eme ihe ndị ihu akwụkwọ dịka otu other people si eme. Before Oga Ken eme aka coordinate ya bụ ụnụ na ajụzi oyi then batabazi uli ka ị bịa kpamkpam.